Igbo ọma na-ege m ntị, unu ka na-abata abata n'oge ugbu a. Anyị ka nọkwa na Ụtụtụ Ọma nọ n'Isi Mbido TV, ebe a na-eweta onyinye na-enye unu obi aṅụrị. Isiokwu anyị ji bịa taa dị egwu. Ị ga-esi ahụ nke ụbọchị taa gị mụta otu ị ga-esi ete etemete nke ekeresimesi, maka ada anyị nwaanyị ga-eji anyị otu esi ete etemete ga-aba gị uru n'ụbọchị taa. Nne dị mma, ama m na ị na-akwado otu ị ga-esi ejikwa ya otu anyị ga-esi ete etemete a mata. Igbo, Igbo bụ Igbo na-ege anyị ntị n'ụtụtụ a, akwadoghị ịmụ otu a ga-esi na-ete etemete ma a ga ịla ekeresimesi makwa ịpụ apụ. Nne, eme okwu ọzọ dị mkpa ntụmajụtụrụ eme nke a na-akpọ liquid liner, nwee nke wu dry. Nke liquid a na nke dry, ele nke ka mma ị ga-etenwu ọsịsọ mechie ịpụ apụ? Ha na-abụ dịcha mma. O dependịrị onye na-ete ya. Liquid a na-adị mma for ndị nwe dry skin, then nke dry a na-aka mma for ndị nwe, ndị na-enwe ihu mmanụ, ma ndị na-enwe ndị ndị na-enwe mmanụ. Oke heat, ehe, ndị na-enwe ihu mmanụ, nke dry a na-adị mma. Nke mmiri a na-adị mma for ndị na-enwe oke ọsịsọ? Mba. Oke heat, so ha chọ ite ha tee nke dry one. Emekweghị nke ọzọ. Ịma ihe niile a na-ete ete n'anya na-enwe colour dị iche iche. Eye pencil nwee colour, ee, nke black nwee colour. Onye ndị a dị oji, eme ndị ga-adị dị ezigbo oji, ha gaa were eye pencil na-asa fio tete n'ihu. O kwesịrị ị na-adị otu ahụ? Mba, o kwesịghị na-adị. Mmadụ onye ọbụla kwe like ndị dị ndị dị ọcha kwesịrị iyuzu nke colour, like otu colour a na-acha ọcha tee. Then ndị dị oji kwesịrị iyuzu colour nke na nke dịtụ oji tee, so that ka o nwee ike wee rhyme with their color. So ọ bụghị eme ndị na-acha ụcha, ha were eye pencil wine ha tinye, ha were eye pencil ha na-ekwesịghị ite ha tee, ka otu a ga-esi amakwanụ nke ha kwesịrị ite? Gwa anyị. Ọwa ka anyị ji kpọtakwa gị n'ụbọchị taa ka ị na-akụzi Igbo na-ege m ntị ihe ha kwesịrị ị na-ete. Alịsị isi mbido taa, ha hụ na ihe dị iche nọ na isi mbido. Eye pencil nwegasị colour. Ọ bụ na ịlụọ n'ahịa, ịgwọ onye na-ere ahịa, ịgwọ ya sị anya nye gị colour nke machiri ahụ gị. O lee anya, ọ marụgo colour. Colour ndị a na-enwegasị nọmba, ehe, a na-ede ya n'ahụ ya, nke machi ahụ gị, onye gị. Otu powder si nwee nọmba ka eye pencil si si nwekwa nọmba. Nọmba. Ngwa, na ijigo n'ahịa otu esi ete etemete ma achọ ịgo n'ụtụtụ, kụziere anyị onye chi ịga ihe dịka mmemme mgbamakwụkwọ, ịkụpụta nwa, ma ịga ụka, elu ụdị ihe etemete ha kwesịrị ite ma ha na-aga? Onye na-eje mmemme agbamakwụkwọ, enwere ụdị etemete a na-ete ya, ọ dịkwanụ ka onye na-agba akwụkwọ. Onye na onye bụ, ọ bụrụ onye je kụpụta nwa, o nwekwara ụdị etemete a na-etekwa ya. Ọ bụrụ onye na-eje ọrụ n'ụtụtụ, onye everyday, ịpụta ụtụtụ ị ga-eje ọrụ, o nwekwa ụdị etemete ị ga-ete. Ị gaghị, like, ọ bụrụ na ị na-eje ọrụ, na ị gaghị eje Achọrọ m tewe ka nke anyị kwuo etemete ndị na-eju onye m chọrọ ka ịgwa anyị na onye na-aga ihe mmemme, ụdị etemete nwere ike ite, ọ nke na-asa daa, ka ọ nke a na-eteba, nke na-ada, nke dajụrụ adajụ, nke ụdị ihe ọ ga-etenwu? Ị ga-ete nke ga-achapụta, mee ihu onye ahụ ọ na-emuke emuke dịka kpakpando afụkwa. Ọ dị iche na ndị ọzọ, ndị bụ ndị ọ bịara isoro ya n'ihe ọ na-eme. Ihe ọ ga-ete, ọ ga-ete Ihe ọ ụmụ nke ga-ete ahụ. ga-adị iche. Ọ ga-achapụta. Ọ bụghịzi nke na ọ ga-achazi baa, mana ọ ga-achapụta karịa nke ndị ọzọ ọ kpọrọ bịa soro ya mee mmemme ahụ n'iji nye Chukwu otito. Ọ dị mma, ada dị mma. Ọ wụ iwu na onye tere lipstick ga-etigharịrị lip liner? Ọ wụ Ọ iwu? bụghị iwu. Ele ya na-eji tinyekwe lip liner? Lip liner mara mma. Ọ bụ na onye just chọọ ime makeup nke gwuru egwu, ị gaghị enwe ike, ị gaghị need lip liner. Mana just notice wee jụọ m na mbụ, o nwere ụdị etemete, ma ọ bụzi na nke ị na-eme ihe na ị na-eme ihe, ị na-eme mmemme gị nwa, ị na-eme mmemme, ị need itinye ya. Itinye Ee. lip liner. Ịdị iche from ndị nke ọzọ, mgbe ahụ ka ị ga-eme nke a na-akpọ full makeup. Na ọ bụ na normal simple makeup, you need your lip liner. Lip liner ọ Tee nke just lipstick gị. Lip liner Ịdị ọ okay. na-ebupụta ọnụ ma ite ya? Well, very well. Lip liner on that on ka eji kpọ ya lip liner because the shape of the mouth ga-apụta. Ana m Ọ dị echenu okay. na lip liner dịkwa ka nke a na-akpọ all lip gloss. Mana lip gloss na ọ na ime ọ na-enwu enwu. Okay, ma ite lip liner, lip gloss, ọ na-adị ka mmanụ. Ite lip gloss ahụ, ọ ga-adịkwa mma ka ite ha lip liner? Mba. Kụwa n'aka. Ite ịghọta. Ite lip gloss, ọ gaghị adị mma because itegodi ite techa lip gloss, jetekwa lip liner, lip liner agaghị egosi. Yes, ebe lip liner na-adị mma bụ ite lipstick, ịma na ọ dị dry, ite lip liner, onwe ike gosi. Anyị apụgagodo nke ahụ, anyị jee n'anya, maka ahụ m n'anya ha na-eme ka ka butterfly, ka mbụba, ọ na-eme otu a. Ọ bụ iwu na ị ga ime makeup, ị ga-etiri anya na-eme kpakpakpakpa? Ọ bụ na onye na-eme nnukwu mmemme, yes, mgbe ị nidiri ite lip iti anya. Itinye anya. Nkụ anya onye ọzọ. Ọ bụ na nkụ anya onye ọzọ. Elekwe ya ga-akpọ ya. Emebere ya ka e wee na-etinye n'anya ka o nwee ike bupụta. Imecha makeup, imecha makeup, itinye ha eyelashes, ọ ga-amakwa mma o. Mana ihe dị iche dị ma itinye the lashes. Ma itinye anya, nkụ anya Yes, na-eme of kpakpakpa. course. Ọ bụ iwu na ị ga-etinye Ọ eyelashes? bụrụ na ọ iwu, mana ọ dị mkpa na ị ga-etinye eyelashes. Ahụ m na nkụ anya, ọ na-adị iche iche. Enwe ndị mkpirisi, nwee ndị ogologo. Onye a ga-enwe ike ịchabi nwe achabi ma na-eti ya n'anya, maka eme ndị ka ị na ha tiga anya gị na-ajụ, biko, onye tiga anya nke a na-achabi nwe achabi? Ị need ịchabie. Otu ọ dị ogologo mbụ otu a. Mgbe o nwere sizes, ọ bụ na na nke dị ogologo na ọ dịrọ ị gaghị feel comfortable itinye nke dị ogologo. O nwere ndị dịkwa mkpirisi, itinye nke dị mkpirisi karịa ije golu nke ogologo, mana ọ dịghọ gị, mana ị yaghị ebu ije chabiri ya achabiwe, igolu ndị dị mkpirisi. Ee, anọ m nke ahụ nke na a na-etinye n'anya, enwe ihe eji ọnwụ ihe a na-eji ahụ akpụkpọ ụkwụ ka a na-eji etinye, ka ọ ibile, enwe special gum a na-eji etinye? Enwere special gum a ji etinye, enwere special gum, awụghị gum eji arakpọ ụkwụ. Enwere, yes, enwere special glue eji etinye ya nke nke agaghị eme anya mmadụ affect. Ee, nke na-aga eme anya na-afụ ụfụ. Itinyekwanụ nke anya, ụbọchị ole ka ọ ga-anọnwụ? O nwere ndị na-ebi ofu izu ụka, nwee ndị na-ebi izu ụka na-abụ, o nwekwa ndị na-ebi izu ụka 3, depending. Onye na-agụ ọrụ n'isi ụtụtụ, ọ ga-enwe efe itiga nkụ anya? Onye na-agụ ọrụ onwe onwe ọba ụlọ ị na-etinye n'ugo anya na onwe ọ bụ Ọ na na-egbu ọ bụ na oge itinye? Sọsọ ọ bụ ọ na-akwa egbu oge, but mana ọ bụ na sọsọ except unless ma itinyebu gị etinye mbụ ehe ebido. Mana ọ bụ na ị na-akwado nnọọ, ị na-esi ka ite ka iru gị ma mma, ebido tinyewe nku anya, echeghị m na ọ bara uru. Nke a na-egbu oge. Onye kwesịrị itinye na ụbọchị, ofu ụbọchị, ma gị na-agụ ọrụ, onye chọrọ ịgụ Monday, o tinye ya ebe Sunday. Ọkwa eziokwu, anyị niile awụnye. Ma ọ bụ, yes, ma ọ bụ nnọọ ịbụ onye na-alike, ka ọ bụrụ ọnụ mmadụ niile na-alike na-achọ itinye nku anya ahụ. Ụdị nkụ anya na-atụkwa m ụjọ. Ọ dị mma, Igbo bụ Igbo, ama m na amụtago ofu ma ọ dị mma. Igbo bụ Igbo, ama m na amụtago ofu ma ọwa abụọ ihe dị iche otu ị ga-esi na-ete etemete. Nwa amụtagokwa ofu, mụtakwa abụọ, mụta atọ. Amụtala m nke m ga-eji ebigoro ete nke etemete ekeresimesi. Aga m aga akwụ ha ụgwọ etekwe ya. Chere anyị, anyị na-abịa. Ka anyị gaa obere ezumike, anyị lọbata ka ada anyị nwaanyị kụziere anyị otu ị ga-esi amụta na otu ị ga-esi na-ete etemete maka ndị chọrọ iri ụlọ ekeresimesi. Agaghị akpọ ndị na-ete ha ala ile anya ụlọ gị ji aka na-etekwa ihu gị, ọ na-amasị. Anyị na-abịa.